Yeah, good evening, everyone. There's this video I saw today. People sent that video to me where Palace of Justice said that he has been calling me for some time now. True, he called me and I said to him, bro, I am busy. Whenever I'm less busy, whatever content you have, we can shoot it since we are in the same city. He said, okay. I think he called me like 3 or 4 times. I told him, bro, I am busy. Which I even have the proof here. Like, I was sad today for somebody to send me a video of Palace of Justice saying that na msia weto tele na ejuru inye m ike no ihe mere m ji achọ m inyere gị aka. Like, of all things hụrụ ị ga-eji agwa m okwu ya wụrụ isi m na mgbu homo. Palace of Justice Ken Chinwendu ka m kpọọ gị your real name Chinwendu. Of all things ị ga-eji agwa m okwu ọgọdị na iche chess cloud. Of all things hụrụ iji chess cloud ya wụrụ ime m accuse m na mgbu homo. My happiness is that na ị na-aba ị na-eme ndị ọzọ na-ala free, but you see this one ịla free make I die. Of all things hụrụ ị ga-eji agba m okwu ya wuru gị nwee pụta na social media si na mụnwa wu Skibo wu homo. Ọ wụrụ na ị na-eme ndị ọzọ na-ala free, nkwa m na-ekwe gị, mark today's date, taa wu December 28, 2024. Ọ wụrụ na ị na-eme ndị ọzọ na-ala free, ị hụrụ this particular one ịla free make I die. Na Palace of Justice emepe ọnụ o ji eri ji na ede ga-esi na mgbu homo nwanne. Ọ wụrụ na ị na-eme ndị ọzọ na-ala free, mmapụkwa gị ma nwụọ. Any respond ya gị lecha ihe ị ga-eji agwa m okwu ya wụrụ ịta n'isi aha m si na m si gị weta otele. If you did not bring that evidence, ihe m ga-eme gị ihe m ga-eme gị. Oga, any dream reply onye a. Any dream reply ya. Legally, buru this boy. It's also the evidence. Ị ga-eji proof gị ahụ. Thank God na ị na-aba. Ọ gwụla my happiness. Ihe m ga-eme gị. Ị na-eme ndị ọzọ na ị na-drag people na-ala free. But mụa wu Skibo. Ị ga-eji proof gị ahụ bịa police station echi. Tomorrow, I dey go write my petition. Ọ wụ na ị na-ala free na ndị ọzọ hụrụ this